Akwụkwọ mkpughe isi nke 5. Ahụrụ m n'aka nri nke onye nọ n'ocheeze ahụ, e dere akwụkwọ n'ime na n'azụ ya, e ji akara 10 mechie ya. Ahụrụ m mmụọ ozi siri ike ka ọ na-ekwusa ozi ọma, na-emepe akwụkwọ ahụ, wee jiri olu dị elu zaa ya sị, onye na-aka akara? Ọ dịghịkwa onye ọbụla n'eluigwe maọbụ n'ụwa maọbụ n'okpuru ụwa nwere ike imepe akwụkwọ ahụ ma lee ya anya. Mgbe ahụ, akwara m akwa nke ukwuu, n'ihi na ọ dịghị onye kwesịrị imepe ma gụọ akwụkwọ ahụ ọzọ ma lee ya anya. Ma otu n'ime ndị okenye ahụ gwara m sị, akwala akwa, lee, ọdụm nke ebo Juda, onye bụ onye David, ekpebiela imepe akwụkwọ ahụ ma tọhapụ akara 7 ya. Mgbe ahụ, ahụrụ m ma hụ, n'etiti ocheeze ahụ, anụ ọhịa 4 ahụ, na n'etiti ndị okenye ahụ, otu label dị ka a ga-asị na e gburu ya, onye nwere mpi 10 na anya 10, nke bụ mmụọ 10 nke Chineke e zitere n'ụwa niile. Ọ bịara nara akwụkwọ ahụ n'aka nri nke onye nọ ọdụ n'ocheeze ahụ. Mgbe o werechara akwụkwọ ahụ na unu bụ anụ ọhịa 4, ndị okenye 420 dara n'ala n'ihu nwa atụrụ ahụ. Onye ọbụla ji ụbọ akwara na iko ọlaedo jupụtara n'isi nke bụ ekpere. Ha wee kpọọ abụ ọhụrụ nke dị nsọ na abụ na-asị, ị kwesịrị ịnara na imeghe akara ya, n'ihi na e gburu gị, a gbapụtawokwa gị nye Chineke site n'ọbara gị, agbụrụ niile, asụsụ niile, ndị niile na mba niile. Ịhọpụtawokwa Chineke anyị, eze na ndị nchụàjà, anyị ga-achịkwa n'ụwa. Mgbe ahụ, ahụrụ m ma n'olu ahụ ọtụtụ ndị mmụọ ozi gbara ocheeze ahụ gburugburu, ndị Beavers na ndị okenye. Ha dịkwa puku kwuru puku ugboro 10, puku kwuru puku, na-ekwu n'olu dị elu sị, nwa atụrụ e gburu kwesịrị ịnara ike, akụnụba, amamihe, ike, nsọpụrụ, otuto. Ihe niile e kere eke dị n'eluigwe, n'ụwa, n'okpuru ụwa na n'oké osimiri, na ihe niile dị n'ime ha, nụrụ na m sịrị, otuto, nsọpụrụ, otuto na ike dịrị onye ahụ nke nọ n'ocheeze na nwa atụrụ ahụ ruo mgbe ebighị ebi. Anụ ọhịa 4 ahụ wee sị, amen. Ndị okenye 420 ahụ wee daa n'ala ma fee onye ahụ nke dị ndụ ruo ebighị ebi.